Ọ bụ nnọọ uhuruchi nke jupụtara n'ọṅụ na ihe obi ụtọ tinyere mmemme olili na Nibo Civic Center dị na kansụl ime obodo Ọka South. Oge ndị ntorobịa nke obodo ahụ gbakọrọ maka mmemme asọmpi nwaanyị kachasị bie mma afọ 2022 akpọrọ Ada Nibo Beauty Pageant. Na mmemme ngagharị ndị nchịkọba ya bụ mmemme mere ka amata na mmemme ahụ nke malitere site na njem ngagharị abụrụgo nke ndị ntorobịa na-enwe agụụ ya kwa afọ ọbụla na ya bụ obodo. Ugbu a ka anyị kpọbata Emmanuel Chigbata, onye nta akụkọ anyị, ka ọ kọrọ anyị akụkọ a n'uju. Ya bụ mmemme bụ nke ndị ọgba egwu sitere na Akwa Ibom steeti wee bịa nakwa ndị na-akụ egwu brass bụ nke ha mere ka ya bụ mmemme kpọọ ọkụ ma bụrụkwa ebe ndị sitekwere na Nibo na-agbakwa egwu bụ ndị nọ n'ụdị bụ ndị mekwara ka ndị na-ekiri ya bụ mmemme nwee obi aṅụrị. Ada Nibo Beauty Pageant and Carnival bụ nke ebidoro kemgbe afọ 2016 ma bụrụkwa nke ebumnobi ya bụ imetụ ndụ ndị ntorobịa nke ya bụ obodo aka n'iji mee ka ndụ ha bụrụ nke ha ahaziri ahazi. N'okwu ya ka onye bụ project manager maka ya bụ mmemme Miss Chinwoke Ezeagabo siri na ya bụ mmemme abịago ka ọ dịrị gabazie ma kwue na ya bụ mmemme bụ n'iji kwanyite asụsụ Igbo. Onye nlekọta Oriakụ Ụzọamaka Anemena nakwa odeakwụkwọ nyegara ndị Nibo Beauty Pageant and Carnivals Oriakụ Adaeze Akurienne kọwara na kemgbe afọ gara aga ha bidoro ya bụ mmemme n'ịkwado onwe ha n'igosipụta ọnatarachi ha nakwa ịkwagote ụmụ agbọghọ ụmụ nwanyị n'akwụkwọ bụ ihe soro n'ihe ha rụpụtagoro. N'oge na-agba ya ajụjụ ọnụ, onye bụ direktọ n'afọ maka mgbasa ozi nke Nibo Town Union Maazị Chukwuka Moore kpọrọ okwu ka ya bụ mmemme na-adịgide ma kwue na ọ bụ ụzọ esi ejikọ ya bụ obodo ọnụ nakwa ịfụ na omenala ya bụ obodo bụ nke na-adị ma kelekwe ndị chịkọbara ya bụ mmemme. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.